Wuli tọrọ mmadụ wee tọọ mamụ ya tọrọ azụ Ngozi ada ha nwaanyị ala ala obule ọgbaji ọsọ bidogoro ya n'ibe ịgba ka mmọnwụ jọrọ ụgbọala ọrụ nke ekene gị goya manya gị ntị kedu ka ị mere kedu ka ekesi anyanwụ kedu ka kanvazi si ebuji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ ya afa mbụ Omalicha ada Igbo ya bụ na nke a bụ mgbe ị na-esonyere m daalụ maka isonyere m bụkwa ndị na-esonyere bụrụ m mbụ daalụ maka ịnachite azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị ya ngalaba n'isiokwu anyị tata na-egbughị oge ọbụla dịka ị mara anyị anaghị egbu oge otu n'ime omenala enwegasịrị n'asụsụ Igbo nke bụ eziokwu bụ na abịa n'obodo ọbụla nwere omenala nke ha na-eme ma ọ bụ mmụọ ma ọ bụ alụsị ha na-akwanyere ugwu site n'ụzọ dị iche iche abịa n'obodo dịka obodo nwere erimeri ha na-eme a na-akpọ ile mgbara ma ọ bụ ile na mbara dịka ụfọdụ si akpọ ya ka ọnwa Nọvemba ọbụla ka ha ji eri ya bụ erimeri iji gosi ma ọ bụ kene mmụọ ile mgbara ha na-ekpere ya bụ na ka o si na-adị ọbụladị obodo ọbụla isi nweriri ihe ha na-asọpụrụ gịnị ka obodo gị na-asọpụrụ kedu emume anwa obodo gị na-eme o nwere obodo dị na Enugu steeti dị n'okpuru ọchịchị Oji River a na-akpọ Inyi dịka ha si wee kọwara m taa ha kọwara m na ha na-eme emume a na-akpọ aja ana Inyi n'ụbọchị nke taa soro m ka anyị gaa ebe a ka anyị mara ka ya bụ emume si aga. Nke anọ bụ mgbe anyị nọ n'ụzọ aga ya bụ obodo bụ Inyi dị n'Enugu steeti n'ime Oji River Local Government. Anyị na-aga ka anyị gosi unu na obodo niile nọ n'ụwa a tụmadị ndị Igbo nweriri erimeri ha na-eri ma ọ bụ emume ha na-eme iji gosi ndịiche dị na ha nwa n'obodo ọzọ. Gbalịa ka ị gbara anya gị nkiri n'ihi na onwekwa ụgwọ ọzọ iji anya gị na-abụghị ka ị were ya na-elele ma ọ na-ekiri ihe. Echefukwala ka ị na-esonyere Omalicha ada Igbo ma gbaa mbọ ka ị sọskraịbụ ka ọ ga-abụ ihe onyonyo ndị ọzọ anyị ga-emepụta ị nwee ike soro ndị ga-ekiri ya. Hello? Wuli tọrọ mmadụ wee tọọ mamụ ya tọrọ azụ Ngozi ada ha nwaanyị ala ala obule ọgbaji ọsọ bidogoro ya n'ibe ịgba ka mmọnwụ jọrọ ụgbọala ga-ewuze ndị agwụ
Ya bụ na ihe onyonyo nke a abịala n'isi mmezu. Ụzọ ụnọ ka anyị nọ n'ihi na eje ala bụ isi ije. Gbaa mbọ ka ị sọskraịbụ ka emesịanụ.